ekwu sị na ọ bụrụ na emecha ihe investigeshọn ndị operation udo ga-achị ama aka akpalụrụ onye eze Jizọs. Ịma na ya bụ ive nwere mana lo and behold today ka eji wee arrest ya onye eze Jizọs. Chetanụ na o nwere mgbe m pụtara online wee gwa onye eze Jizọs onye nwa mma nyakunye je ọka ka o je identify ya by himself ka ọ dị izi. Ochie na yo eji egwu egwu before m pụta online post ihe ọwụna about anybody, aga m enwetago a verified complete details about that thing. Ekwu m sị onye eze Jizọs, you are next in line. Kunye ka ijili aka ije ọka ka ije kọwaa ihe ị na-eme na gọọmenti aghọtara ife ị na-eme. Okiriche the video wee na onye nkwugheri igwe kredo ya kọgheri iwe na abịa arrest onye nwa mma. Gee ntị ka ịnụ ka esi wee bịa dị ije. Nke izizi wụ na ezitelu ndị yi mufti ha abịa atịa onto say na babịara ịbịa Wahala Besheba. Onye nwa mma wee bido abụ ka ọ na-abụ abụ a ndị nke a na-akwadozi ịba pool of Beshebe na asị na a na-akwụ ụgwọ bifo ịba pool of Beshebe, ebe nwoke ji cement na blọk lụkọnata ibe gbezie anya mmiri gọlịbe pụpụtawa aba aja na Wahala si na pool of Beshebe. Ọ mara na ndị bịalụ n'ụwa gọọmenti ọ na-amagharị ka ọ na-amagharịzi ibe abụ dey focus at his business. And the malụ na that video mere o bupụtachara ego ararụla ama adọwa wee mee video ebe ọ na-aza call. That video old video mana ọ bịa repost o that video ka ọ wee dị ka that video o new video. Mana ọ mara na ibe abụ ome be one of the things gọọmenti achọ ọzọ ịfụ online on the social media space. Ga-enwe bịa na-egosi ego, na-ebupụta ego, na-egosi ị na-put pressure on the gullible people, ndị amara na ibe niile abụrụ iwe ọchịchọ.